Then Igbo men, men, men ndị nwụrụ anwụ, most men adago, ma ndị nọ awe onwe ndị anyị na-amalụziri ka ha si jee onwe men daba na mmiri. Igbo men, ebe a na-achọ ka ọ ya esi dị mma. Igbo men nọ everywhere. Igbo men ka na-amụtaba. Igbo men, asị m Chukwu chekwalụ m unu. Ndị nwụgoro anwụ, men na-awụ men ndị ka nọ prison, men dey everywhere. Igbo men dey everywhere. Anyị na Chukwu a na ndị Igbo, biko kpatara anyị ọsọ enyemaka. Ndị nwụgoro anwụ anyị na-amalụ, ma ndị egbufuru egbufu, ma ndị nọ hai, ma ndị eji ife gbagbuo, ma ndị ma men, men ọbụla bụ men ndị Igbo nwụgoro anwụ na ndị nọ n'afụfụ, Chukwu meere anyị ebere. O nwere chọrọ igwe unu tata o. Anyị ka nakwa n'iru ọrụ nkwa anyị kwere unu bụ ha nwa bụ ndị dagoro ada bezọ n'ọnwụ. Anyị nwaka nọ n'iru ọrụ. Ihe anyị na-arịọ bụ ka mmụọ unu bata anyị n'ime, ka anyị na-arụkwu mmụọ, because ihe anụ nwa a na-ejebe ije ikorobịa. Ndị be anyị sị na dị mkpa na ebere olu ji afọ ọgba ịbụọ. Men, men, asị m Chukwu nọnyere unu, Chukwu nọnyere unu, Chukwu nọnyere anyị. Ekene m unu.